Otu ECOWAS Parliament emego nzukọ wee na-akpọ mba ụwa dị iche iche ka enwee ijikọta aka ọnụ n'ikwupụta otu okwu n'etiti mba West Africa na mba ụwa niile. Ya bụ nzukọ otu Parliament a na-abụ oge ha na-anọ kpaa alo wee tinye ọnụ n'okwu banyere okwu ndị dịgasị mkpa na mpaghara Afrịka nakwazi ihe na-eme na mba ụwa. Ekwu ya Jidebo Anụtakereze ABS na Abuja ga-akọdalu gị akụkọ a na seshọn ahụ bụ n'obi ịgba mmekọrịta ECOWAS Commission na ngalaba ECOWAS ndị ọzọ ume tụlee ntụziaka ma ọ dị na mkpa kpọkuo ndị ọnụ na-eru n'okwu ka ha bịa kọwara ndị omebe iwu mkpesa atụziri ha. N'okwu mmepe ya ka okwuru ndị omebe iwu ECOWAS Dr. Sidi Tunesi sịrị na omebe iwu ECOWAS kwenyere n'ọganihu ya dịka ndị nlekọta nke obodo guzoro n'ezi mmekọrịta n'etiti ndị obodo na ngalaba dị iche iche. O kwere nkwa na omebe iwu ECOWAS ga na-aga n'ihu gosipụta nkwado ya nye ihe gbasara ụmụ nwanyị nke obodo. Onyeisi ECOWAS Commission Omeiwu n'okwu ya sịrị na seshọn ahụ na-enye ohere maka nchezi nke onwe, inwekọrịta mmụta na ịmụ anya dịka azụ n'ihe gbasara ndị obodo. Ọ kwararịrị na nzukọ ahụ na-enwere ọnọdụ n'ebe mba ụwa nọ n'ọnọdụ dị aṅaa, ma ọnọdụ ọwụwa anya Afrịka bụ ihe iche uche ma kọwaa na ha na-etinye ihe onwe ha ịhụ na enwere ntụkwasị obi. N'okwu ịdị n'otu ya ka onyeisi Community Court of Justice ECOWAS Justice Edward Asante gbara ndị omebe iwu ECOWAS ume ka ha were ohere ọnọdụ ha wee kwalite uto nke ECOWAS maka ọdịmma ndị obodo. Onyeisi Senate nke Nigeria Senator Ahmed Lawan n'okwu ya gwara ha ka ha gbaa mbọ ịrụ ọrụ dịka ndị omebe iwu ma jiri mbịakọta ọnụ ha wee weta mgbanwe n'obodo ha dị iche iche. Site na Abuja, Princess Ekwi Ajide, akụkọ ụwa ABS.